Ọsịkwanụ beneni o, Ụkwụanị Trumpet na-ekene ụnụ isiokwu unu na-akpata onye Ụkwụanị Trumpet na-afụ Ezukwu Kene, Ezukwu Kene. Ee, onye shi na Ezukwu Kene dịrị na ya bụ onye gbenani, bụ onye bụ enyi, bụ Ogbuefi Abaja, ya bụ ezi ụmụkwata ejikere ọgba ajaji. Ebe ka Ezukwu Kene dị? Ezukwu Kene dị na obi nọmba na ụnụ amụrọsọ obi nọmba bụ agana ụmụkwata ejikere ọgba ajaji. Ezukwu ne ọdịbịa na igbeye bapụ ụnọ nzumike oguni na-esu mmiri, ya bụ mmiri kenu wa na-akpọ ọsọ wa marine, ya bụ Ethiope River ajaji. Ọbịa gụrụ nọ nzumike tie n'ebe nnunu. Ee, isiokwu n'ime ụlọ nzumike ikenu eka ife dị bebe daa ya n'ọsụkpo daanị. Ee, akpati ntụ oyi dị n'ebenu ebe a na-ebe ya nọ n'ebe n'afọ obodo oyibo ọsịfe chọni dịka luxury oxygen. Ee, UK wee ndanụ, ka ọ bụ Paris wee ndanụ, ka ọ bụ ee Russia ndanụ, ya ife ya afọ n'ebe ya dị na ekwe ebe na a na-ekwu okwu ya ajaji. Ee, adịji oge kere na-agwa ọsọ Ụkwụanị si ebe n'ebe ụnụ adịnị onye mmarịnị so dịka afụ enwe dịka luxury dị n'obodo oyibo si bụ dịka afụ enwe ihe bụ nnọọ nzumike kene onye bụ enyi Ogbuefi Abaja gonideme na obi nọmba ajaji. Ịnọdachi n'ebenu ekwu okwu ngede efufu ndị ọma efufu ndị dị mụị dị na-abịa na-esi n'ime mmiri na-abịa na-egwetu n'ebe nnụnụ ya raba aṅụrị dị n'ebe ahụ. Ife ọbụla ịchọnị ka wee tie n'ọnụ ife ọbụla dịkele nne Chineke oye ọdụm n'ebenu adị na-agwa ọsọ Ụkwụanị sue mmarị n'elu ụbọchị kete so onye bụ Ogbuefi, ya bụ enyi ụmụkwata, onye chịkọrọ ụmụkwata, ya bụ ezi ụmụkwata si ọrụ ashọrị dịkele oje na arụ rụsashi Lagos bịa asịsị na Ụkwụanị na ebe nne si fe na Lagos sọ dị na Ụkwụanị sọ bụ nsogbu dike ọbịa were ekpebunudeme adị na agwa ọnụ so onye nwe na-efe onye dịkọsị ekpa ya gwọrọ ashịwọ ya jibenụ na ọsifọ chọnị oji nwe aṅụrị oji nwe ndụ sọ dị na ebenu ajaji. Ndị banye n'ụbọchị ike wo a na-ekene ụnụ ekene na ekene so onye bụ Ogbuefi Abaja na eke ọrụ aya na agwa shi efunikene ọrụ ni shia biko shia marịsị ọsọ kwanị bụ ofu so obodo ọ bụ na ọfụnị etiti ebe ka ọsị o nwere ife n'otie na ebe ndị mara dị ka adị na-arụ ọrụ na ebe kwa ife iri shia biko ka ọ gba mbọ ajaji. A na-ekene ndị ọrụ fụni o ekene sị ndị n'ọrụ bụ arụ na anya mụrụsị na ọrụ asị ndị nọ karị ndị ọrụ fụni ajaji. Ọsịkwa na elu mba oji ka ewu nje oge kene na-agwa onye ọbụla na-akpati onye Ụkwụanị Trumpet ake oji kene litie na ọsọ efufu ebe ne bụ Ụkwụanị adịne kwa marịsị onye bụ nnala anyị bụ enyi bụ eze Abaja na ụmụkwata kingdom si ọ dịka ọ na-arụ eroje na-arụ ọsanchaji na ịmara ya sọ bụ enyi ajaji debanye n'ụbọchị ka isiegwa. Thank you.